ọkwa iwu onye Igbo ọmụnwa Odejinjim nwa agụrụzi Igbo na anyị ọcha. O nwere ife m chọrọ ka m gwa gị bụ onye Igbo. O nwere onye pastọ wụ onye Yoruba nna ego okwu ekekata ya iwe bịa m. Pastọ a mepere ọnụ na chọọchị ya kwuo na ibe ọsụ na Tinubu ya mebe n'ụwa na Tinubu ka ya atụ ịkwalụ na onwe onye Igbo na-abịa chọọchị ya iwe na-ewe ya na ya abịazi na chọọchị ya tụgod mgbaka iwe bịa m. Ka m gwa unu ndị Igbo Odejinjim na-agwa unu ọ bụla okwu mbem oge mbem ruo ebupụtakwa m unu mbem mana achọrọ ka m gwa unu okwu ka unu na-ege ya. Ị bụrụ onye Igbo kwema 2027 a Peter Obi ga-abụ prezidenti. Peter Obi ga-abịa. Ụfọdụ na-asị m Odejinjim kedu ime mere iji hapụzi okwu Nnamdi Kanu na-ekwu okwu Peter Obi. Achọrọ nke ọ bụrụ Peter Obi versus Nnamdi Kanu 2027 ka o doo m anya na onye Igbo ji onye Igbo n'ebe anwa. Onye pụta ọsọ Tinubu 2027 alagbo to God maka Chukwu alagbagbu onye na-agwa m Tinubu 2027. Ị bụrụ onye Igbo ibe ahụta anyị anya and gee ntị. O nwere ibe m chọrọ igwu ụmụ Igbo be anyị ndị nọ Lagos. Ị bụrụ onye Igbo nọdụ na Lagos gee ntị na o nwere ibe m chọrọ ka m gwa gị. Now a na-echenji si ebe ọnwụ na onye a ga na-atụ vootu ịchọọ na ị ga nọ na Anambra ka ị ga-atụ vootu jekwa na nga echenjie ya. Ị bụrụ onye Igbo nọ Lagos chenjie to Anambra chenjie to ana Igbo nọdụ na ana Igbo tụọ vootu ka ọ hapụ ịnwa anyị tụwa vootu tụcha atụtụrụ chọpụ ndị Igbo kụtụsiwe nwapụrụ ụlọ ndị Igbo si na ndị Igbo mapụtasịchara. Ụmụnne m ndị Igbo ka anyị na-anụje na tụwa vootu 2027 alịrị na-egbu m. Nnamdi Kanu enwe ofu mkpụrụ onye pụta nwere okwu ya. Onye ka Peter Obi pụta 2027 ị na-agwa m kedu ihe mere m ji pụta hapụ ikwu okwu Nnamdi Kanu kwuba okwu Peter Obi ọ ka fụọ ya ezi ya bụrụkwa akpụpụta Nnamdi na Kanu ka ọtụtụ akpụpụta ya echi. Ụmụ Odejinjim ị bụrụ nwa afọ Igbo chenjikwe your location chenjikwe location gị n'akwụkwọ ahụ jikwa nwa echenji ugbu a na ya a na-eme ya na a na-eme ya. Ọ bụrụ na ebe ị na-ebi aka na voters card gị uvu na Lagos ka ị mere ugbu a ị nwere right ichenjie to na be nna gị na ana Igbo ka anyị kwudo na Peter Obi n'azụ ka anyị na Peter Obi jee n'ọgụ a biko nọ na-ayọ ka m na-ayọ ụnụ ka anyị na Peter Obi jee n'ọgụ a. O nweghị onye Igbo ọnwụ na ị ga-asị m na ọ like ka Peter Obi chi ya. Onye Igbo ọnwụ na like ya mana due to intimidation ụwa na-abụzie Peter Obi ba City Boys. Peter Obi win ya na ọkwa ọnụ nwa ndị ọgaranya anyị na-ayọ unu nyere aka ọkwa ọnụ nwa ka o je na-anabatakwa n'ọfịs o ji ahụ ihu mmadụ dị ka Odejinjim natanụ ka ije nụnwa na ọgụ awọnsụ tinti anụ ọgụ awọnsụ Yoruba wo onye ndị natanụ na ana Igbo anya ka a nọrọ na ana Igbo anya atụba vootu unu atụzikwanye na Lagos na ụnụ pụtacha na ya na-ebute anya ụfụ nkụtisi unu ụbọchị ahụ ruo asị na abụghị ndị Igbo niile na ba na bebe onye ọhụrụ na nwanne na-egwu dị.